So ije obodo oyibo wee pụta o. The girl wee tinye afọ ụmụ ya with nke iji wee jee US na-agwaghị di na di nwere idea na enu nwere idea n'ala maka na di na-azụla onwe ya afịa na-emela onwe ya nke ya. Unu ama na akwụkwọ pụtara one day like this girl chela ụmụ ya na-abụ nzawum to America without agwaghị this guy. N'ọnụ ndị mmadụ ka this guy nọ wee nụ na nwunye ejebelu US with ụmụ ya na-abụ. Ịma nke bụ kpọkpọkpọ kam phone number o nothing onwere ihe ọ hapụrụ wee travel na kind of thing nwere ike happen na Naija o maka na obodo ị nwere ike ịkpọ ụmụaka travel ma ọ bụrụ na di gị or your spouse onye gị na-abụ mụkọrọ ụmụaka afọ epenụrụ signature ya na leta na-asị na ya nyere gị consent ịghọta kịta mana ịmago Naija everything is possible. It's either na o ji afa nna ya wee mee the passport or na o ji afa die ma still ịmago na be anyị bụ who knows who ka a na-eme dia. If not draw possible. Osibu na ọkwani ahụ mana ife eji wee wetezela anyị this story na mbụ na mgbe enyi nwaanyị jebele obodo Igbo na ọ gwarakwu nyanwa na onye gwara ya bụ one of enyi nwaanyị ya na-eme ite ma ọ bụ na ya jee n'ebe ọ na-alụ ọrụ bụ onye ya jụbazila ọsị aha ka ihe na-akọzi ha na ọ gwara gị na travel go nya na ụmụ ya o nya wee tie wee bee si ya nwaanyị na ọ gwara ya ọ sị na maka na o mere secret na ọ chọrọ ka anybody mal even the parents amụrụ dị due to na ọ chọrọ ka o leak to the husband wee wezielu phone number the lady wee nyezie nye nya wee kpọza the lady o wee apologize bazia si ya biko etele ugbo etele ose o nya nwakwa na nwanye die nọmba ma anybody mụ ya nụ ya chọrọ ọ sị m mana kịta na die bịalụ na-ayọ nyanwa na-asị ya biko ma o ji nọmba nwunye nya sị ya na ejire ọ na-ayọgharị asa na o nwere ihe megide ka ọ ghara iji nọmba nwunye na ya na-abụ bụ best friend nya biko na ọka onye dị nọmba nya sị ya na ejire ọ sị m nne ya ji dị nọmba o mana ya chọrọ inye ọ na-ezi ndị mmadụ na-asị na ihe nwunye mere adọrọ ma ọ bụgodo na ya gburu mmadụ na nwunye nwere right ịkpọ ụmụ ya wee pụ without agwaghị ya ịghọtago na o nwere right ọ bụgodo na ya na-emegbu ya na ọ chọrọ ịna na ọ kara divorce ya deno divorce onye ọ bụ na ya nye permission ka okudu ụmụaka ọ bụkwa na ya nyere permission na o nwere right. Nsogbu ya nwezi kịta bụ na enwere ozikwa ike irichi ụmụ ya ọ richie nwunye o wee na-agbagharị na-achọ nọmba this lady ọ sị m na ndị befe nwekwa ike jide nọmba the lady mana fe nyere the guy kịta the guy na-agba nje na-ahụ ya na-edistọb bụgharị ya nye nọmba na o nwee ka ọ dụ na ọkwa alụ bido gwabịa sị ya ọ bụrụ na ya nụọ di na ụdị ihe a ka a chọọ ọ bụgodo na ya bụ ekwensu magolu si m emotionally na blackmail ka anyị dị nọmba ya wee chọọ ka anwale ife ndị mmadụ lo biko ọ bụrụ gị nụrụ ihe a niile of this story plus ife enyi gị nwaanyị agwara gị ị ga-release this number just to fix the marriage maka na ịgwara ya sị kedu ife ị na-achọlụ nọmba ịnweta nọmba ya ka imebieli ya akwụkwọ ebe o jebe ọ sị na ya ma mmebi na just ka anụ onu ya na onu ụmụ ya because nye berivuru nọ n'obodo oyibo maka na ọ gwara ya wee jebe na-echi ifuru ya kịta na ya ji etinye akwụkwọ na police station na nwunye ya na-efu efu afọ ifugo ọ sị m nne na obi ekweri o mana this guy bịa na-ebe akwa ọ na-ewutie na ya jide nọmba na ya chọrọ inye ọ sị m na maka ihe a this guy na-eme na ya rekọdụzi nọmba the girl bulie n'isi o delete enye na phone ye because anything can happen. Ọ sị m mana kịta not this too much ma ụmụnne the guy ma nna m ibie na-ahụ ya na-asị anya weta the nọmba na o ji the nọmba ya bịa gwa afa na ejire the nọmba ọkwa ifugo ọ bụrụ gị ga-enye this number to this man nwaanyị na enyi gị nwaanyị agwa ga-enye na ya chọrọzi na ejigola aka ya divorce onwe ya gaa iru ị ga-enye that number ka ọ na ịma nye ike kwukwalụ m nne enyi gị nwaanyị asị ga-enyene nọmba ya nwa ma reason o ji wee sị ga-enyene nọmba because na di wekwelu right ide petition against her akwa ịghọtago and o dee that petition against her o nwere ike inye bie nsogbu especially ọ bụrụ na o nwetebe akwụkwọ n'obodo oyibo. That is number one. Mana ikwukwa eziokwu ịkpụ ụmụaka pụọ na-agwaghị di gị nna anyway ọ nwere ife adịrọ possible na be anyị because n'obodo you won't try it ime enye eme a ga-akpọ gị kidina
Oh yes, ọ female. Mana ịgbagonu na be anyị ifesala onye ka ọ na-eme. Mana ọ dịrọ mma o. Ọ dịrọ mma abụ na ọmụnwa m ga-divorce ya before m gaa iru because ebe ị nọ kịta na America na it will be hard for you to ịgbasa this man because ọma nkwesa anyị akwụkwọ. Ole si m ịgabazikwa say single lady. Mana mgbe ọbụla o ji mata ebe ị nọ wee dee akwụkwọ, it will still affect you. Ma ọ wụzie ndị bụ unu ka ha je were ihe ha ma n'isi gị ma ọ bụ na ị nọ na page m actually na-anụ ife na-ekwu gwa ndị bụ unu ka ha je were ihe o mee n'isi gị wee chighelu ndị befe azụ ka ị wee maa na idugo free. Na idu free apakwa na idu free with ụmụ ya ikpo. Yọta na nọ na idu free as a single lady that can mingle. Akwa yọta na at least ndị bụ unu a na-ekwu na ị chọrọzi na fama ebe ị nọ n'isi na ị chọrọzi ya bịa were ihe o mee n'isi gị. That will be better because ọ mara ebe ị nọ. Ike gwụrụ. Ife dị na marriage sikwa na ike o. Ife dị na marriage siri ike. Amara m ife m ga-agwa this lady mana onye filie na ọma nnọnwụzi na ọ ga-anwụ maka na ọ na-anụ di na nwunye. Nwanne m ịchọbakwa ụzọ go maka na ada ebitekwe ndụ na mbibi like ị ga-eji sị mmadụ ya binye gị ndụ emesịa aka iweta nye onye afọ ọ dịrọkwa like that. Mana ịkrọsụkwa line o n'idu ụmụaka na-abụ pụọ without agwagide gị entirely. Oh yes, ịkrọs line. In fact, ọ bụ na ọ ga-ekwe ndị bụ unu mee, they should return it na court ka e wee nye ha akwụkwọ to prove na ịdịrọzi married. Mana ọ bụ na ịdụ married kpọrọ ụmụ nwoke mmadụ wee gbafelu just to punish him. Ọ bụkwa na o dee petition, it will turn back to you. You be the one to be punished. Apịghọta na. Mana ife this lady ji wee bịa bụ anya nu die nọmbịa ka ọ kpọọ nwunye ka famala kafa ga-esi wee mee. According to him, not actually fix the marriage. But do you think that this marriage is fixable now? I think enough across go line of no return. Oh. Yes, because na bulu mwa if obu ni na-ekwu kita bụ maybe na ịchọrọ ibi obodo oyibo or something. Manu na-eji n'ife nkwu wee judge. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.